tata anyị chọrọ itinye ọnụ na nke a na-adị emeta ọfụma. Nke izizi ọ bụrụ ha na nwoke gbabiri nwụọ ọ nwaanyị gburu ọ bụrụ ha na nwoke nwụọ gbabiri, kedu nke bụ ikuru mmiri eji ụzọ ahụ nwaanyị mmụọ ewere inye ike nke ahụ ụmụ nwaanyị ibie nọkwa, ụmụ nwaanyị ibie sokwa n'ihe chụpụrụ ya. Ya bụ na nke a abụghịzi na ụmụ nwoke na-emegide ụmụ nwaanyị, na ụmụ nwaanyị sozi na-emegide ụmụ nwaanyị. Biko ụwa ihe a na-eme ụmụ nwaanyị na nwoke nwụọ, ebe ọ bụ na nwaanyị nwụọ, nwoke nwere ike mewere onwe ihe dị mma, nabatawa ndị ọgọ na okwere anya ka nwere onye sketi dị ya mma. Ya bụ ihe biko ka anyị tinye ọnụ. Mana nwoke nwụọ ke nwaanyị ka m dobe ụwa ka bido n'ebe nọ. Nwoke nwụọ ebu onwe nwaanyị ebubo. Oke na ọrụ dịara ụmụada bụ iji ụkwụ chọba ihe dara mmiri. Ụmụada nwere ohere ịpụ zipụ ndị okenye nọ n'imeba si ha jee ije jee jụọ ajụjụ. Ihe a dị eme na nkịtị. Ọ bụ sọsọ inye ha tii rọrọ arụ ka ha ya na-agawa.